ebe bi ba ya bịa ọzọ anyị wetara ndị new latest updates ebe anyị nọ ugbu a na nteje kedu onye anyị na-ekwu maka ya anyị na-ekwu maka obele nwa a na-akpọ the 7 demons nwa ihe ma na nwa na-agwọ ya dị iche iche ị na-ada adị na biznes kpọtụrụ ya ị na-eme ka ihe wuti ndị ọcha kpọtụrụ ya ndị mmadụ a na-achụ ga na ejighị ụgwọ kpọtụrụ ya kedu onye na-ekwu maka ya dị 7 demon obele nwa na-emesighị ike ọ mara na nwatakịrị onye a na-agwa unu ọbara uru ije kwuwe mọcha okwu na wọcha na vidio jiri na aka unu kirie kunufu onye na-agwụ maka ya ịkpọtụrụ ya inwe nsogbu spiritual or whatever kpọtụkarịrị ya ka i were anya gị nene ihe nna akwalụ ugbu a ọ bụrụ onye anyị na-ekwu the 7 demons from nteje. Watch the video. Watch the video and see what I'm talking about. Ife bụ ga na-eme asị nọ iwu ya batagobe ọzọ Igbo ndụ onye anyị na-anọ maka asins wee ji maka ya bata n'ụbọchị tata konye la appointment a wee bata odogwu the 7 demons na nteje ka iwele anya gị ọ na-ekwu n'elu immediately nke abụrụ ka echegbu ọgwụ ka ọ ruo 7 days o wee lee na agwa na-apụ na iwele anya gị na-afụ ya ibu na onwe ndị chukwu kelere awụrụ mmụọ n'ọrụ n'ụwa ịma na ha bụrụ mmadụ na bie ka anyị nọ n'ụbọchị taa ha nụkọtago mkpakpa niile ọ na-akpa wee ji maka wee be na bie n'ụbọchị taa ịkpọtụrụ ya akara igwe just kụwalịa mkpa gị ị na-eme ka ihe wuti ndị ọcha ị na-ebu ngwongwo just whatever ọ bụla ị na-eme ndị aka obodo ejiri ụmụnne ejiri gbara bịara iwere anya gị n'afọ na bie ka anyị nọkwu na na-afịa ya na-abụ n'ele efere ya the 7 demons nwere otu ebe anyị abịa mma ka anyị gwa Arochukwu ọ bụ onye nwa na nwenu ka anyị kwuo maka okuku anyị ekwu maka okuku ya na obe nwanne na ọba nwanne na asakpa nwanne Aguleri ajụrụ m Aguleri na bebe asụwo oyibo nwere nne anyị na-emere obodo mmanwụ asụwo oyibo nwere nne ka anyị si na omenala wee gazia ntụ na-agbalị oyibo chiele mmụ Igbo ma agụ na-agbalị Igbo chiele mmụ obodo ọ bụ Aguleri bụ okuku Aguleri bụ obe mmamma Aguleri bụ ọba mmamma ndị Aguleri bụ asakpa na bebe obodo mara ebe ọ bụ eze omemma anyị esi n'ugo na-abọ gaa n'ugo na-asa eze omemma na anyị na-emere obodo mmanwụ ugo na-abọ dịka ọbawa ụba n'obodo Chukwu Aguleri ma ụfọdụ amara ibe ololo igedo ntị nụ maka ugo na-abọ mmamma omelebele ugo na-abọ agụ na-abọ eze omemma na oyibo ọwụ onye ka a na-eme ka ọchị Igbo amaka mma akwa ndị na-ebunye mmadụ ike ka anyị nọ na bie obele nwa na-ewu ewu onye a mụrụ onye bụ mmụọ amụọ ya dịka mmadụ iwe ọbụla okwu o bido mgbe ọ dị arọ na ịnọ iwe ọbụla okwu ọsọ ya pụkwara ịpụ kacha mpụ tụọ inwe azident ọ gwaghị na ibe ga-eme bụba amụma o mechara kpuo isi n'udu pụrụ iche onye anyị nọ na bia n'ụbọchị tata nwa duto na ọsọ na ara eme dibịa nwa ifu na onwe ndị a na-amụ mafụ mmụọ amakata amụpụtaba otu ndị anụ maka Jizọs asị na mụra m na-etinyere n'afọ otu agụ onye asị wee bịa ụwa o bido n'obele wee mebe ibe o si na ọ yara agba n'iru akwụkwọ anyị wee yọgide n'ụbọchị tata ka o kwe cheke mgbe o bido mebi ọ sọ chọrọ iru akwụkwọ na onye ụlọ ọrụ ọgwụ o dutere ndị ọzọ mana o ji maka anyị ya niile anya na yọgide ndị otu ya na ndị otu wee kweta wee sị oke ka ọ banye ọ na-abịa ka anyị nọ n'ụbọchị tata m na Mike na-eri nne n'udu pụrụ iche odogwu nwoke onye na-asụ na bịara okpoloko na-eju ọnụ mmụọ mmiri na onwe ya nna m ọra na eze ndị na-awa Chukwu bụ azụ nke kọtara afọ gị na nke a na-etu eji mara gị na be gị anyị nọ n'ụbọchị tata Afa m bụ Chukwunonso Chukwudiben alias Igwe 7 demon nteje abụọ oyi na ọmambala niile na ya adịla ebu nteje na-emesibi ike nna m anyị na-eri nne n'udo pụrụ iche anyị nụrụ mkpakpa niile ị na-akpa ma ndị na-achọ nwa enwetara nwa na be ga ndị chọgo many places testimony karịa na be ka abịa emeluchi ọrụ elu gọvanọ ọkwa n'aka jiwe ihe bụ n'ime na-emere ngwa karị na enwe ndị aka na-ejide ka a ghara ịmụta nwa anyị nụrụ akụkọ wee nụ maka ndị nwere ọkpụ ule ndị mmadụ mere eme na ị na-atụchabịa ka mbụ ọ na under 2 weeks ndị lego ogwogwo na mbụ nke anyị nụrụ uto ndị anyị mere interview kọwata ibe ike ị na-akpa wee na ihe dị iche iche ma ndị ekechichere n'obodo ndị aka ji erisi wee tọghị ebe wee nwere onwe
nwatakịrị esi na o je na Lagos nwere ọkpata na-etoghị na enyi under 4 days ibe niile ji egwu ọkwụ ya agwọ anyị nụkwu ka isi agba ụgwọ n'udu pụrụ iche maka ndị ekwere akwụ ụgwọ mmadụ onye nke igwe na ya ọma kwụọ ụgwọ testimoni karịa anyị wee ji maka ewebe na be gị n'ụbọchị ata wee sị amala onye bụ mana bifo abịa na be gị anyị agagharịgo wee jụọ ese ihe gbasara ya bikos anyị anaghị ebu fake news anyị ajụgo ese for 3 days na be unu wee jụọ ebe gbasara akụkọ anyị na-anọ ebe niile wee na-enye testimoni n'eziokwu na o bidoro n'ụmụazị wee bido nna m ike na-eri nne wee na sịgodo okwu ị na-atọrapụ n'ụbọchị tata na nwe ị na-agwa ọrọ na eze n'ụbọchị tata emere ya laụ ịkọwa kere okwu ị na-atọrapụ n'ụbọchị tata na ihe gbasara ọrụ ị na-arụ n'otu osu wee bido n'otu osu wee manye ka ịkọrọ ha Ọlẹ́sẹ̀ kẹ̀nẹ́ mú un. Ọ̀hún bí gbèsè mú un na nteje abogu. Ó kárí ọgọ̀ bọ̀ ọ̀dẹ́ nà bọ̀ bọ̀ ọ̀gù. Ní abẹ́ na nke mú adírẹ́sì nteje abogu. Bọ̀ ọ̀gù ka ị mara mma abụọ. Because na ụdị anyị bụ nnọọ. Ibe nna alụ bụ ọ bụ dat na mmadụ chi megide gị wee na nwere ebe ihe eme and na anọ eme mmine gị. Ibe anyị pụta ịzụ ọgọ ọya anyị ọya awụsị ya biko ya na nwatakịrị enwe aka ọ bụla ala ọya enwe aka ka o mee owu ya ọjụ anyị mee ya n'ike nọ n'ibe anyị mere anyị egburu nwoke na anyị egburu mmadụ na nkịtị ọbịala igbu bụ onwe ya ọbịala igbu anyị maọbụ ọbịala igbu gị anyị alụrụ ọrụ ogbu ọnwụ ya na ọbịabiro ya anyị pụtara ụwa bụ ka anyị zụọ dibịa anyị bụ nna m ile a satara ọnya asata ọ dị na be nna m nwa dị ile dị n'ihu nne m dị n'ihu nne nna m bụ dibịa anyị bụ nna eme ibe niile awa awe m na-alụ na be anyị abịa na be anyị nwa dibịa ọ bụla m mụtasịrị onwe ndị kasị m mana ọ bịa si na m ya mia njụ si na me ya emeri ya wee mee ide banye ide m nso mee mme niile na mme m abanye dibịa wee kwụtasị na mme emeri wee sị ata anụ mmadụ dibịa nwa dibịa anyị na-eme ya na-aga anyị na-alụ ndị mmadụ ọ bụ na ọrụ ga na-agala biznes gị na mmadụ kpochi biznes gị anyị mee gị ịdị free ọ bụ na eji gị eji ndị ụmụnna ndị n'obodo oyibo anyị lụọ alụ gị ọrụ 7 days ka anyị enye gị alapụgo ozugbo ịdị free ọ bụ dat na iru akwụkwọ gị ọrụ ị na-arụ iru akwụkwọ gị abụ na ndị na-eme ka iwe wuchi ndị ọcha na ọ na-agara aga anyị rụsịalụ gị ọrụ akwụkwọ ụgwọ n'oge osu anyị dị ibe abụ ọrụ anyị na-arụ erike ibe anyị na-eme erike nna m anyị na-eri nne n'udu pụrụ iche like o nwere nke anyị nụ onye si na ọ na-ada akwụkwọ for days na ọgụ nwakwọrọ ya anyị sị ka mekwa na nke a bụ eziokwu a sị na o megie for years na mgbe e butere na be gị ka ihe niile dị deplesi kwụsị and o mechara nụọ di n'ọnwa ya bụ ya 2019 ọwabịa na nke m ọ nọ be mmụọ dị president nyere ya ọgwụ ọsị ya nọsị na ya nọ be mmụọ dị ebe ọ nọ be m 3 days ka mụmụ ya dị ya ka ya bịa ọzọ ọ bụrụ o mere ọsị ya si da 3 days ya bụ ọ dị ọdịfisi a nala na onwere nwe wee leta ndị ya nwere ọzọ ya mere nna m anyị na-ekene eri n'udu pụrụ iche wee na-asị dịka ụmụ ọya dịka diabetes stroke ma ndị ọzọ ị na-agwọkwa ya ụmụ ihe niile ọgwụ ndị a ọgwụ ndị a nọ nke ọ bụla eji request anyị ba ọ bụrụ nke anyị eji mgbọrọgwụ esili gị basa anyị na mgbọrọgwụ anyị eji weta ewere esiele gị ọ dịghị mma mana onwe anyị bụ ebe ị na asị na befe elu ọrụ mmadụ ọrụ na ị na-ebu ụzọ gbaa afa jụọ mmụọ ma ga-eme nkwa ibe a na nke yara emenwe ị na-agwa onye ahụ na yara emenwe kama direct onye ahụ be ya ga-emenwe nọ na iwu chi na ọmụmụ ka ị bụ na ọmụmụ na kọntrol na onwe ihe gị na baso oge o si wee medebe ahụ fam lụalụ gị ọrụ bikọs ọnwa ndị bụ uke dị n'alụ ọnwa ndị bụ alụsị onwe ndị bụ na mmadụ nọ ilo obere na-achụ ya so anyị pụta anyị anyị agbalị gị aba bikos onwe isi na onwere iche ego ọgwụ ma nke setụsụrụ ebe dị na ebe na-eso gị bụ anya ka ọgwụ abaghị agara aga na ya ebuzo setụsụ ebe ndị abụ na-eso gị abụ ni agọzialụ gị ọgwụ elebe kpokwe mmụọ gị nabaso kpokụzi ebe gị nabaso ọ bụ na ị nwere ochi adọbalụ gị chi gị bikos achi mmadụ na-emebili mmadụ ibe n'oge osu anyị dị ebe abụ ni anyị mesịrị gị nwere ndị abụ ni ibe anyị na-agọlụ gị elebe nwekwa ndị onwe ndị anyị na-agọlụ anyị na-agọlụ bụ na aja ka anyị achụrụ gị aja anyị chụrụ gị elebe na mmụọba na basa na-anabatala ọgwụ n'oge osu anyị dị ebe abụ ni nna m anyị kere eri nne n'ụdị pụrụ iche like ndị otu unu na-echu unu ndị ọ mara ama bido na nwata wee mmalụ ịlụ dibịa ndị na-echu unu afa like ndị na-apụta ya jee bute na-ezi ụmụazụ sọ ụmụazụ si betala nwaanyị si bete nke esime nke nwa kedu okwu ị na-atara ọpụpa n'ụbọchị taa bikọs a sị na dibịa na ịma na mgbe gboo na ọ na-ama ama
otu o si wee mụ ụnụ ọ na-aba na arụ n'ụmụazị kedu okwu ị na-atọrapụrụ ndị dibịa nwa na-echu na afa n'udo pụrụ iche ndị a bụ ndị na-awakarị alasị na mmadụ awakarị ọbịa gara ọba bụ ndị a bụ na dibịa mara ibe na-eme idere iji pasị na-ejiri pasị mmadụ agwa ọgwụ anụmanụ ka anyị malite agwa mgbe gboo ji achụ aja anyị izu ọkụ ọ bụ na ọlụ ọkarịa ọkụ eyuzu ewu ọkarịa ewu eyuzu efi n'oke o suwarị dị ebe ahụ na anụmanụ ka anyị maara na mgbe a na-eyuzu ma ịchapa anya bụ ebe ibus ndị nke a nwesị ọlụba na-alụ ma nkịta ndị na-eyuzu nkịta agwa ọgwụ nkịta na-egbulọ mmadụ nkịta ndị na-asị na ọgwụ na-eyuzuo nkịta wee gbuo nwa gị ụdị aba adịrọ n'ọ ebe ijedebe ka ị madebe n'oge o suwarị dị ebe ahụ na m anyị na-ekenere ndu pụrụ iche anyị atụburu ebe a na ọ maka akụkọ anyị nụlọ ebe ị nọ ka anyị ji nye maka wee gbalịbịa bụ ndị jọnalist wee sị mba ka anyị kọọrọ ụwa na o nkwere ndị amụ otu esi emekwa ndị Jizọs amụrụ na mmụọ mana amụrụ adụrụ n'ụdị mmadụ na-eme ihe ịrịba ama nna m anyị kenere nne wee sị jide ka iji dotekwara gị afa gị ọzọ na nka na-etu eji marakwala gị so alụbinagụ m bịakwute ihe bụ ababa bụ 7 demon, the god of 7 demon. Ya na nne nwaanyị agbara aka ibi ya na ya ebe ọ dị ya nne nwaanyị agbara aka ibi ya unu na anya unu na-enene kwunufu na 7 demon agụ ihe ọzọ Igbo ndụ nọ n'ilo mmụọ kalịkwalị gbara aka ibi ya ya nọ ile kedu ihe nke ọ na-egbo ibe ọ na-egbo bụ dat na je bụ nwata nwoke ọ bụ nwata nwaanyị na sị na ibe ị na-eme a na-agara aga ịga na ya ndị ilo ọ na-achụ onye ọbụla ọ na-ebulite awere na bụ ihe ọ na-eme ọka awere ibe ị na-eme agaba na onye ọcha na-agbụrụ gị ụgwọ na biznes ga na-agara aga na ndị ilo na-achụ gị ọ bụ na ọ nwere ya chọ ka ogbuo gị n'ike ewebata n'ebe ọ nọ ọsọwa gị n'oke osu adị n'ibe ahụ ọrụ ọ na-alụ nwere ike anyị kenere nne oke dibịa anyị kenere oke dị 7 demon n'onwe ya unu a na-afịa Igbo Igbo ụlọ anyị unu na-afụ ịgbalị bịaba ma enwe nsogbu n'ụwa kirikwe nne ibe dị n'ụwa gị ka ihe ọ na-alụ dịgezi ije kọwalụfa ibe ọ na-alụ erike na ị na-achọ nwa na gị bụ nwata nwaanyị otu aka fọrọ ịmụ na amụtọrọ nwa ịbịa na nke ya pesi ekpere anya gị taịm anya gị bụ 7 days that 7 days ya abụ ni first day bụ anya gị that first day bụ ọgwụ anya gị ya ahụ ịmụsịa ọgwụ abụ ni imesi ya dete na abụ ni 7 days for that 7 days ya abụ ni ndị anya igbu mkpụrụ nke abatago maka o were ike ajọ mmadụ erike n'ụwa ibe ọ na-eme erike na-ejige n'otu aka asị na ya apụta ịmafọ na-ejige na kọntrị outside kọntrị ịnọdụ apụl ị na-ejide gị ejide ịnọtụwa aka ebe a bụ ni ịgbarịtugo na nwere no help nothing bịa kọsa 7 demon kpọọ m na fon ogbere mkpa ibu ozugbo lilisi ya gị kapcha pasapasa anyị kenere nne n'udo iche odogwu nwoke anyị fọ ọ bụ unu afụ na ya na be unu ji anya unu afụ unu na-afịa ọkụ ụlọ anyị ihe nka na-alụ ụma na ihe dị n'ụwa obere nwa na-akpa ji ike ọ nara eme ọnụ ọ nara afta asị anyị yọrọ ya ayọ o wee bịakapụta nna m kọwalụba ọra bụ eze ihe dị ebe a yes na mmadụ chọrọ o wele gị n'ike na agba agụ mmadụ si na nwa anyị si ya kpatara ego n'ụwa ndị ile awụsịa gị otu abụrụ ibi na-eme agaba na mmadụ chọrọ ka na mmadụ nwere na-arụsị ọkụ adị masị na arụsị awa na-achụ gị ịbịa na-agụ ihe ọzọ Igbo ndụ nwa ndị ibe ibilo ngwa n'ime ya ọnụwalụgị ọgụ oge a na-abanye oke ọ dị ka alụsịara aba ya bụ ọnụwazi alụgị ọgụ ịma na onye ụlọ ara chụta nwugwu ndị na-akọ nsị ara enweta nwugwu Igbo Igbo na anụ ya nna m ekenere nne na ubi ochi ijide ka iji na kọlchọ Igbo ama nna ndị gboo ji wee zụcha onwe ndụ nọ ka nka abịaza ụka wee bịa mebiri anyị iwe na udo pụrụ iche nna m anyị na-ekenere nne wee na-asị ijide ka iji ndị Igbo Igbo gbalị bịaba ịnụgo nsogbu niile ọkụwa
gbalịbịaba akara ekwentị ya ga-adị na skrin ịkpọ onye immediately WhatsApp nọmba ya iderie iwu immediately anyị kelere nne odogwu oke mmọnwụ ihe panaka ọ na-ele mmụọ mmiri na onwe enye nna m anyị kelere oke dibịa ọ bụrụ ọnụ anyị kelere nne ọ mara unu na nwa anyị nụrụ akụkọ gụ nna m anyị kelere nne si jide ka iji nya bụ ogbu igala ọ bụ na Ọnịcha bịa na Agụleri mma nzukọ Ọnịcha ibeziwe wee nyiri ihe mmụọ Ọnịcha ana Agụleri ana Ọnịcha mụ na-emela obodo mmanwụ dike Asaba bịa ebe anyị ngosi obuwe na Agụleri na bebe ọ bụ na Igbo na-esi